ụmụnne m ndị ọ ga-adịrị mma, ana m asị ka ụbọchị tata mara onye ọbụla mma. Chineke nyere anyị onyinye nke ndụ n'ụbọchị taa, ka nsọpụrụ na otuto dịrị ya. E nwere ihe m chọrọ ịmanye ọnụ mfụrụ na-agagharị n'ihu efere mba ụwa na different social media platforms. Ọ bụrụ ife gbasatarụ nwanne anyị nwoke ọzọkwa bụ Akwa Okuko tiwara akị na Gozie Okeke, nyanwa bụ nke na-afịọ kịta. O nwebugo oge ewelitere ụdị okwu a oge gara aga. O nwere ebe Akwa Okuko tiwara akị jere ụlọ akwa. Ọ bụrụ na nwanne nwoke Gozie Okeke na-eti egwu ebe ahụ, ọ bụghị ya ego, o wee na-afịọ, o wee na-azụ azụ. Ọtụtụ kwuru mma, ọtụtụ kwuru njọ, mana ihe nji wee chi mmanya ọnụ na nke a na-afịọ kịta bụkwa nọ ife yiwere nke mbụ ahụ. Ka ngwunu enwere nwaanyị daada aja wee tee ya n'ahụ niile. O nwee ebe ihe eticharuo ya aja ahụ site n'isi gbadaba, o nwee ebe ihe eri hapụ nke fọnụ. Ọ bụrụ na ọnụkwụ ka isi wee ticharụ, o nwee ebe ihe eri hapụ nke fọnụ, maka ya bụ ome ife ọma megburu onwe gị. O nwee ebe aja ya ete nwaanyị ma ga-etichara aja niile ahụ, hapụrụ ya ticha agba nke afọ ọnụ. Ihe gbasara Akwa Okuko tiwara akị ya, ọ bụrụgokwa subject matter in various corners. M wee na-ajụ nwa amadi a onwe ife ọzọ mee. Ewepụ ife gbasara oke ite na ịgwọ ọgwụ na ife ndị ọzọ o ji ọnya ya na-ekwupụta n'anya ụwa niile, onwe ife ọzọ nwa amadi ya mee. Maka ebe nkwụ ka m ma agwa unu ya na ebe okwu Chineke na-agbakwunye ka anyị si ekpe mmadụ ikpe. Ọkwa na o nyere Gozie Okeke ego na-afịọ, onwe ife ọzọ. Mana ka anyị legodo anya na Akwa Okuko tiwara akị. Gozie na-arị ego na onye ọbụla na-abịa enye ya onyinye. Akwa Okuko tiwara akị weta nke ya, o wee fịọ. O nwerọkwa ndị ọzọ mma ya dị ekwu ife a na-abụrọkwa, o nwero ndị ọzọ mma ya dị ekwu ife a na-abụrọkwa ọtụtụ n'ime anyị bụ ndị na-eje ụka. O nwero ndị na-achọ ini na ndụ a na-abụrọ ọtụtụ n'ime anyị bụ ndị na-eje ụka. Ka anyị were na ya nwayọọ. Ozi ọma onye nwe Jizọs Kraịst bụkwa ozi ọma udo, ozi ọma ịfụnanya, ozi ọma ntọghata. Ọ bụrụ na gị was among the righteous, rapụ nwa amadi a na ndị kweta n'ife ọ na-eme. Ka anyị were ya nwayọọ. Ọ maka ụdị ya ka Jizọs ji wee bịa na okwukwere anyị nwa bụ ndị otu Kraịst. O nwere ihe na-ekweta na nke ọ na-eme dị njọ ganye na oruo mgbe a bịa na iri ikpe. O nwere onye na-ekwetanụ. Onye ọ na-asị na aka ya doji, onwe ya ekweta na aka ya doji, mana ọ Chineke nwe ikpe. Ife m chọrọ iji okwu a wee kọwa bụ na nwanne nwoke Akwa Okuko tiwara akị wetara ego nye Gozie. Ọtụtụ ya ghọta ya na-ego agwọta n'ọgwụ, na-ego idol. Rejection in the open ọnyanwa ka mma nye ọ bụrụ na ọ gịnwa na-azụ afịa, ma ọtụtụ ndị dibịa, ọtụtụ ndị ọgwụ ego o doro anya na onye akịta bụ onye ọgwụ ego, enwe proof, mana ha na-enye onyinye. Ndị mmadụ na-ego dia products, ha na-atụnata ngwa afịa. Ịsọchagodo ego Akwa Okuko tiwara akị o ji wee tee korota n'iro, ọtụtụ n'ime unu na-agbanye ha. Enwe ọtụtụ ndị akọrọ akụkọ ha years back, ma ndị transporters ha ji wee nọ n'otu nzuzo, eji wee nọ na nka ndị anyị macha afa ha, mana ịbịakwa ije bọọdụ dị tiketi banye bọọsụ ha wee mee njem. Ọtụtụ akụkọ akọgoro, ụfọdụ ka a na-asị na ha gwụrụ ọgwụ ego na mmadụ ama anapụghị ego ha ji, ha were ya gbapuo mmiri, were ya rụọ iro. Ọ bụrụ na ị ṅụrụ ya nọ na ịzọrọ ya n'ụkwụ. Ụmụnne m, ọ bụrụ na ọ mụ chetara unu amakwa na egwu Oliver Ọsadebe na ọtụtụ highlife ndị ụka na-eti na ha ewee n'ọnụ gụpụta na egwu ha si na mmiri. Mana ọtụtụ ndị ụka na-akpọ egwu a, ọtụtụ egwu Oliver na Ọsadebe, ọ sị na egwu ọma si na mmiri, Ọsadebe sị na ọmụọ mmiri ziri ya egwu. Mana ọtụtụ ndị ụka na-akpọ egwu ndị a na-agba ya agba, ọ na-atọ ha ụtọ. Anyị nyochawakwanụ ụmụ ife niile a, ịma na mmadụ ama ebi n'ụwa. Kedu ebe anyị ezedebenụ? Mmadụ nye gị onyinye, ọ bụ na ọ masịrọ gị mbụ ka onye ha si akpa ego ya, ịmara ife ị na-eme were akọ na uche, ị nwere ike ịna anya bụ onyinye.
were ya wee nyere ndị ụwa na-atụ n'ọnụ aka. Ọ bụrụ open rejection ka mma, egwu na mmụọ mmadụ iji wee gwa na ifo na-eme adabara. Eji na gbuo mmụọ ya. Open rejection abụrụ the best. Asị gị kwuo kedu ife Akwa Okuko tiwara akị na-eme, esi na ego ọgwụ ego ọbara ịga, mana okwu na n'ode egbu mmadụ. Ọ bụzie na ego agwọtara n'ọgwụ ya ji evoke many spirits. Ka m jụzie gị, ọtụtụ ndị na-eje ụka maka Chineke bụ onye ikpe nkwụmọtọ, ọtụtụ ndị na-eje ụka nwee ndị kwatara ego n'iko, ego adịrị ọcha, enwe ndị zutere ego n'ori. Ife a na-ezu n'obodo ahụ Nigeria, various offices, ọtụtụ na-eje ụka na compromise their faith. Ọtụtụ bụ ego ezute n'ori, ụfọdụ bụ ego homo na lesbianism na circulate. Ọ na-aba mụ na gị na-aba aka. Ọ dị ka ụfọdụ na-abịa sị na mmadụ bụ osu na onye mmadụ bụ osu onye na-eje ụka, mana ị na-eme ọyị na-ebi ndụ ruru unyi. Ibugharịcha ụmụ agbọghọbịa nwere onye ije gbakọ ma ọ bụ osu. Mgbe a na-eme ọyị na-apịtọgharị, enweghị onye agbakọ oru ha na mmadụ eji ebido na-eji eju ese asị na onye abụ osu. Mana o tee na ọbara gị na echekọrọ, o tee na ụmụ ibunye nke obu obinye gị nke ibu. Mmadụ bụkwa na ebe uche ya jedebe ka ọ na-emedebe. Nwanne anyị nwoke a anya njikwa na afọ ya bụrụ anya unu ji afọ ya, maka ama m ka m si wee jefie ụzọ. O wee ife onye nwe Jizọs ji wee sị he died for all. O wee ife o ji wee kwuo ya na gị rapụ 99 chọba ofu. Mụnwa jefiere ụzọ. I was a member of different groups. Ma bụrụ na ha dị affiliated with different cults. As a martial artist, different martial art groups, taekwondo and the karate do. And that was me for the naba, a consult to spirits. I was a first down black belt and the red belt on the karate do, martial kilo, and the National Stadium Lagos, taekwondo. I'm a me for the naba, bumado, and I consult to spirits. Man come. Man ọbụrụ ya ka anyị eji wee wufuo mmiri eji wee nwa ahụ wufukwuo nwa n'onwe ya. Anyị eji ya nwayọọ. Ọ bụrụ onye chegharịa o were ọkụ gbagbuo ndị ọzọ. Ka anyị were na ịfụnanya gbazielu onye amara eme. Ọkwa na anyị nwa bụ Christians fụtara. Nyanwa fụtara ya n'ife ọ na-emezi. Mana ana m agwa unu na enwe m interest ebe nwanne anyị nwoke nọ. Our Lord Jesus Christ nwere interest ebe ọ nọ. Si ebuzi na mmụọ ndị dị otu a. Maka ọtụtụ n'ime anyị bụ ndị ụka a na-emetachapụ ya. Agwara m gị na ọtụtụ n'ime anyị bụ ndị ụka bụ ndị ma homo a na-ekwu okwu ya, ma lesbianism, ma ori ya na-ezu ezu n'ọfịs, ma armed robbery, so many of them, ma ndị na-agba akwụna jee jụọ ese, ọ St. Peter, St. Paul, St. Matthew, and so on and so forth. Ka ezi the right inwe, ka the moral right inwe iji wee so na condemn mmadụ na ọchịchị na ife nwere mmekọ. Ije na comment section, you find so many people are not qualified to judge others. Their perfection is not complete. Aka anyị ji abụrụkwa aka anyị eji wee tọghata mkpụrụ obi. Ọ bụrụ ife a ka onye nwe Jizọs kụziri anyị. Ọ bụrụ ife a ka anyị, ife a bụ ife Jona chọrọ ka ndị niile ibe nwụọ na njọ ha, mana ọ bụrụ ife a ka onye nwe anyị chọrọ. Oge a gwara Peter na Acts chapter 10 maka Cornelius, ya jee ka o jee kpere ezinụlọ ya ekpere. Ọ sị mba, nọ ndị Gentile na ohere ife rụrụ arụ, Chukwu wee baara ya mba. Anyị nọ na era of grace. Ọtụtụ n'ime anyị na-ebe ekpere tata, onwe onye njọ ọ condemn ya, onye a n'iri m ọgwụ na ọkụ ya agbagbu ya, the person will not survive, ọ ya ada stroke, back to sender. Ife niile amakwa mma na ntị mmadụ, mana ntị Chukwu ọ bụrụ the best. Jee gụọ Romans 12 from 14 to 21. Ọ bụrụ the best. Because na ka m jụọ gị, ọ bụrụ na nwanne gị nwoke ma ọ bụ ofu nwa gị na ị na-ekpe ekpere ka onye na-eme gị ife ọjọọ nwụọ, ị na-evoku fire nye afọkwa na-echi anya, Chineke wee sị na ọ ya aza gị ekpere ahụ, na your enemy will die. Onye a bụ na ide aga n'iru, onye a bụ the architect of your problem will die. E wee nye gị revelation, ọ bụrụ na your only son nọ behind their predicament, ọ bụrụ na your only brother nọ behind their predicament, na ajọ onye ji ya arụ ọrụ. Will you still embark on that prayer? Will you like God to answer that prayer? Anyị nche emehiewo, ọ bụrụ onye nata nwanne ya efu ụzọ. Anyị ama bụ nwanne the prodigal son, nna ya na-enwe aṅụrị na nwa ya bata, nwanne ya nwoke na-ewe iwe, ọ chọrọ ka nwanne ya fuo ọfịa maka akụnụba nke ụwa. Sọga ma jee n'eluigwe, sọga ya ba ma kpakọrọ eluigwe.
ana m afụta nwanne anyị nwoke Akwa Okuko tiwere akị because my own experience nkọọrụ gị how God delivered me. Onye batara ụfọdụ na-ekwu na Jizọs adịrọ na-amụ ha amụ. Enwe na armed robbers mee Jizọs encounter. Enwego prostitutes mee Jizọs encounter. Enwe na so many people mee Jesus Christ encounter. Encounter that make differences ka m na-agwa unu. Enwe m testimonies to tell, but time will tell. Nwanne anyị nwoke ana m afụta ya otu esi nwee football clubs. Ị na-agba na club A, onye ọzọ na-agba na club B. Enwe player na-eme ọfụma mana club ahụ ọ na-adịrị ya mma. Club ahụ ọ nọ adịghị enye ya ezigbo afa. Ị bụrụ onye nwere wider vision, look for that player. Ọ bịa na ya club with the potential so nwee o ji eme ọfụma na club ahụ, the person will scale through. It will add value to your club. Ọ bụrụ onye eme ọfụma na club adịghị eme ọfụma mana nyewa bụ the player nwere the skills. Ife ihe eme abụrụ ije egbu ya egbu ma ọ nye ya injury ka igbuo karịa ya. Ife ihe eme gba mbọ ka ọ bata na your own club with that potentials. Nwanne anyị nwoke a na-agba mbọ na the center of his own world ka nsi wee fụta ya. Mana enwezi ife ode eme ma ọ bụ idol ma ọ bụ evil spirit ma ọ bụrụ mgbe m ji wee kwado oke ite. Ọkwa ifere ịgwọ ọgwụ nwụrụ mgbe m ji wee kwado ya. Ọ dịkwa iche na omenala m na-adị ekwuba okwu ya. Omenala Igbo m na-enyebe nkụzi ya. Kwadoro m oke ite mana ana m enejere nwanne anyị nwoke anya. Nọọsụ mgbọdị ya bụ ome our Lord Jesus encounter. Ịfụ na ọ ya bụ a good player indeed. Maka o nwere the heart. Ọtụtụ ife ọ na-eme n'ife ndị ọ na-eme ọtụtụ anyị bụ ndị ụka adị eme ya. O nwere ndị ụka nwere aka chisụ distinji mana o nwere obi nyere mmadụ aka. Biko ụmụnne m, eme abụ ndị Pharisees bụ agada gbachiri ụzọ banye n'eluigwe mba pụtakwa nke onye ọzọ banye mba. Ọ bụrụ the best thing. E nwere an encounter between a Christian and a pagan. O nwere ka esi eso ya. Ọ bụrụ ka isi ebe ala Christian dapụrụ n'okwukwe na-eme ife ọjọọ mba onye testigo the truth. Ọ bụrụ ka ihe esi wee so onye a. Ọ bụrụ ka ihe esi wee so ndị na-agwọ ọgwụ onye tina ka o si wenye aka. Ọ bụrụ na ọ nọ na open ground now ndị mmadụ na-agba ego ma ọ nọ gịnwa na-agba ego na-agụ egwu as a musician na-agụ egwu ndị mmadụ bịa ebe a na-abụghị ego. Efu a native doctor, a witch doctor, whichever one ọ bịa so onye agba ego ya na ebe ha kwapụ ya ka ya asịsị separate by his own money or her own money. Ọ bụrụ ka esi eme were uche. Ọ na-abụ mmadụ mechaa ife ọgwụ ego mechaa chegharịa. Ụka a na-eje kutusi akụnụba ya a na-ele the property ele were the money nyere ụmụ ogbenye aka. Ọ ma abụzi that person chegharị ịnụ ya benefit from that money. Ewere ya nye ndị ụwa na-atụ n'ọnụ. Onwe abụmọnụ si ife ahụ oge ahụ ụka lere ya abụmọnụ ahụ esozi ego ahụ. Ego ọ na nwe spirit si ya no quite alright. Mana ọ bụrụ this method. Some of us may be doing the right thing with their own method. Ka e were na uche. Maka o nwere ife iman separate m na a na-enye gị gifts. Mana gị na chi gị nwere. Ịma na obi ọcha. Ịma na ife ị na-eme n'ime everybody invite. No open air program. No open air events. Ọ bụrụ ife ya nọ dị jeti onye ndị ọzọ na-abụghị ego nye nwa bịazie kwapụ ya. Ka e were nu na uche na-azụ afịa anyị na-azụ. Onye azọpụtara ọzọpụta nwanne ya. Onye atọgara atọghata ibe ya. Ịma bụ mmụọ onye na-atọghata bife ịtọghata ya. Ọ bụrụ iji tọghata onye akwụna iburu ụzọ kpọbụ ya iyi kọtọbụ ya na ọ na-esi nwoke nya si ebe a pụọ na ọ na-esi ule ule. Ọ bụrụ ka esi eme. Our Lord Jesus ate with Zacchaeus. Ego Zacchaeus ji wee kwado nya bụ ego ezutere n'ori. Ego a na-arụ ụmụ ogbenye n'anya ike. Onye nwe anyị Jizọs ma n'ụdị ego ọ na-akpa mana ego a ka o ji wee kwadoro ife oriri. Ndị Pharisees wee sị fọrọsị na ọ na-eri nri na be onye njọ. N'ezie ndị Pharisees ha nwa na-eme obere njọ. Zacchaeus na-eme nnukwu njọ. Ha rapụzi obere njọ a ha na-eme okwọrọ ha arapụ. Otu a ka ọ dị ụfọdụ n'ime anyị. Akwa Okuko tiwere akị na-eme arụ. Akwa Okuko tiwere akị na-agwọ ọgwụ. Akwa Okuko tiwere akị na-eme nke a na-eme nke ọzọ. Anyị nwazi bụ ndị na-eje ụka na-eme obere njọ ka anyị rapụ na obere njọ okwere ọtụtụ n'ime anyị arapụ. Ọ ife a ka onye nwe anyị fụchara wee sị na ọ bụrụ na ya kpachara anya anyị nwe detugoro eziokwu ire na ndị akwụna na ndị ori nwere ike ibu anyị ụzọ wee bata na eze. Anyị bụ ụmụ ala nkwa na ya ewere ihe nketa anyị wee nye onye ọbịa. E mere anyị invite na ori agbamakwụkwọ but we are not prepared. Unu cheta ihe gbasara onye ndị ori tiri ife n'ụzọ onye nwe anyị Jizọs ji wee nye anyị nkụzi maka the priest pụta anụ ife o kwesịrị ime omeri ya. Unu chetara maka ndị Levi a na-atụ anya na onye nwe ya nyere onye aka onye ha ọrịa aka.
kedu onye nyere ya aka ọ bụrụ a good Samaritan? Ndị a na-eze eze, ndị a na-asọ asọ, ndị edewere ahụ na ha bụ ndị arụ. Onye nwa bụ onye pụta nyere onye aka mee ife onye priest na onye Levi kwesịrị ime. Kedu ife onye nwaanyị kwuru? Onye nye pass mark bụ the good Samaritan wee ruo taa a na-agụ akwụkwọ nsọ aka na-ekwu ya. That credit na-agara ya. Chukwu na-ene anya n'obi. Ọ bụrụ ije n'ụlọ ụka Donald, ọ bụrụ iburu Baịbụl ha ka Zumarok na Asọrọ, ọ bụrụ ịnya krọs ha ka Mountain Everest n'onu akpagharị, ọ bụrụ ya ka anyị mee na ezigbo omume site na omume anyị. Ọ ya atọghata omume ndị apọstụl tọghatarụ, omume ndị ha jere ebe ha jere na Antioch ekpọ ha Christians. All their character, their lifestyle, ha biri ndụ ka onye nwe Jesus Christ. He accommodated sinners, ma adulterous woman, ma nwaanyị nọ na Jacob's well, so many of them. All character, our Lord Jesus, be tọghata ha nụ. Or what the adulterous woman, so nobody condemned you, neither do I. Go and sin no more. Able born again indeed. We don't love. We so onye ka na-amị eme nchegharị, we soro onye afụbọghị ife ahụ ịfụ. Were ịfụnanya wee so ya. Omume ihe egosi ya, ọ bụrụ ife a na-akọ n'ọnụ. Isi ọ na-agwacha mmadụ, onwe onye we so na-atriti kata mmekọta omume mbụ ndị na-eje ụka. Ọ sị na ọ bụrụ na ụdị omume a ka a na-eme n'eluigwe ka ọ tara ya ọkụ mmụọ. Ịma dị harsh. Ekwena maka Zacchaeus, kwuo maka nke afọ ya Acts chapter 10. Ebe onye nwaanyị si Peter ya jee ekpe ekpere, ọ sị anọ ife rụrụ arụ, enwe wee dọọ ya aka na ntị si ya mbụ gịnị ife nkere ka ị na-akpọ ife rụrụ arụ. Ụmụnne m, anyị nwere ike iwepụ ata n'ọka ka a ghara eje n'iwepụ ata wee gbuo ọka. Mmadụ nwee ife ọ na-eme adịrọ mma ka anyị wee dị nwayọọ gbazieri ya. Anyị ncha marụcha ife ọrụ nkụzi ya na ma mụ bụ onye na-ekwu ekwu, onye na-eme ọ na-atụgharị uche. Onye iji omume gị wee tọghata na the gospel of our Lord Jesus Christ, ọ ya aka dị stronger karịa onye iji okwu ọnụ wee tọghata. Maka ọ bụrụ ọnụ ka a ya akọgide, onye iji omume gị wee tọghata. Gozie Okeke anaghị ekwu okwu ya nwa oge ebukatara ya ebubo, bukata ya ebubo, nwere ife ebori ya. O mechaa tie egwu, o nwee egwu o tiri akpọrọ Nweke wee ga-egwu a, o wee sị na ndị niile na-ebo ya ebubo nọ mbọsị eru n'igwe amadụ ndị ya ebu ya ụzọ eba n'igwe. Wee gechaa ife a wee gwa onye mụ na ya nọ sị ya na onye ekwutekwara ọnụ ndị ọ bụ ya na ya na-abụ. Mmadụ sị gị nọ mgbe eru n'igwe ịmadụ ndị ya ebu ụzọ wee ba, gbawazikwa mbọ gị nwa bụ onye ọkaikpe. Who made you judge? Ife mmadụ na-eme adọrọ mma ka anyị were na ya nwayọ. Ụmụnne m, ekwuona m ya, the person you convert by your character, you are this stronger in the Lord than only converted by the words of your mouth. Enwe obere akọ mmeji wee mechie okwu a na-ekwu ihe gbasatarụ a pagan woman and a Christian woman. Akọgo m aka years back na one of my messages. Nwaanyị nke pagan na ife niile nọ ya dị ha sere okwu, so onye ya na-eghe ọnụ bụ nke na-eje ụka, ndị ọzọ na-ejekwa ụka. Mana nwaanyị a okwukwe ya tọrọ atọ n'okwu Chineke. O wee na-eji ife nwaanyị pagan a na-eme, ọ na-achọgharị ya okwu ndị ọzọ sịsa nwaanyị okwu. Ife mmụọ nọ dị pagan n'ime na-achọ achọ. Enmity, esemokwu eju everywhere. And ebe na compound ebe a na-enwe malice so much, a na-enwe suspicion. Onye na-esi nyo dị ya anya, nylon ikuku buru nylon bịa n'irubeghị, ọ bụrụ gị ife sendere send, anọrọ na cocoon of fear. So nwaanyị a na-eje ụka wee na-eji ife nwaanyị pegana na ndị ọzọ ya na-agwa ya kachidiri ntị na ife ọ na-akpagharị ya kachiri ntị nwaanyị na-edi. O ruo otu ụbọchị ha wee na-agbasa akwa, nke na-eje ụka na-agbasa akwa, nke pegan buru akwa ya bịa. Kama o ya eje bido n'isi nwa ya nke ọzọ, o je bido n'etiti akwa nwaanyị afọ, ọ chọ ka ọ kpakọrọ nke fọrọ afọ. Nwaanyị na-eje ụka sị ya mba ya kpụmie ebe enyi, ọ kpara nwaanyị ya na-akwa ya kwaje n'isi aja. Ka ọ kwajere ya n'isi aja ahụ, dị ka na-azọkwa ya, ndị ya dị wee pụta kwanyere onye nke na-eje ụka ka ọ joinuzie dia group ka esesa nwaanyị ka ọ bụrụ na o nwere ozi ya na ya na-eghe ọnụ na ya. Nke na-eje ụka were nwayọọ na-eso the situation. Nke pegara ma emechaa kparịba ya, okenye nwoke bi na ya dị wee pụta ka ịrụ ha waya, onye ebe a. Ha gbasachazie nke na-eje ụka kene nke pegan chaa. For 2 years o deghe nwaanyị ọnụ. Mbọ niile nwaanyị a na-eje ụka gbara ka ha na-abụ na-eghekwa ọnụ na-ekene nke pegan jụ. O nwere ozi onye na ya dị na mma na nyabụ compound. O wee dịba otu ụbọchị nwaanyị nke pegan wee sinye nri n'ọkụ, wee jebezie afịa ije gota spices o chefu.
o tiri mmanụ n'ite ụmụ ya na-abọ di na arahụ ụra. Ụmụnne m, sọsọ onye nọ na that compound bụ sọ nwaanyị na-eje ụka nke pagan na-adịghị ọrụ for 2 years. Enwe abnormal smoke, anwụrụ wee na-akwụpụta. Nke na-eje ụka wee nekọta anwụrụ afụ ka ụmụazị na-akwa ụkwara and akpọchiri ụzọ with padlock outside. O wee chee ife o ya eme, onye adịghị ọnụ for 2 years. O wee were aka odo wee kụta ụzọ a wee kupụta nwa nke mbụ na-etizi mkpu maka ndị agbata obi bịa for rescue operation. Nke ịbụ ka ọ na-ekupụta, ọkụ wee gbaa ya n'aka. Oge ọkụ nwuru ya n'akwa gbaa ya n'aka, eburu ya jebe ụlọ ọgwụ. Nke pagan wee na-abatarị ọmarọ na ife na-aganụ na-ata bọbụ gọm na-ekene ndị fụrụ ya na ndị afụrụ ya. Mgbe ọ na-erute n'iru ụlọ, ọ bụrụ na ọkụ na-enwuzi na roof, a na-emenyụzi ọkụ, o cheta ụmụ ya na-abụ ofentie. Oge a gbara ya mmiri ọ dị revived. The first question ọ jụrụ bụ kedu ebe ozu ụmụ ya dị, maka ọ ma na so onye nna compound bụ sọsọ nke na-eje ụka ya na ya adịghị ọnụ. Nyanwa adịghị ọnụ, ọ bụrụ na ha adịghị ọnụ, maka ọsọ nyanwa sịsa ya okwu. Bible says pursue peace at all cost. Pursue peace. Do everything possible to be in peace with all men. All men. Ife o meziri mbụ nwaanyị na nke pagan mgbe ọ jụrụ ha manage mgbe e gosiri ụmụ ya, ọ bụrụ na ụmụ ya dị on hot nwere ife mere ha nọ, ọ jụọ ha manage wee kpọrọ ya jebe n'ụlọ ọgwụ maka otu ọnwụ na onye dị ndị agbata obi ya ma ama na onye okomoko, ama na ọ na-eko ịkpa. Eruzie n'ụlọ ọgwụ, o nepụrụ nwaanyị na-eje ụka na bed na-achị ya azụ. Ọ mara ife ji wee kpọrọ ya jebe ụlọ ọgwụ. Ofu okenye wee sị ya na ọ ya ama ya ụra ma o step back ya bịa nso. O wee ruo na bed wee gwa ya na nwaanyị azọpụtara ụmụ ya, ọkụ kwesịrị ịgbagbu ụmụazị agbara nwaanyị a. Anya mmiri wee ju nwaanyị pagan n'anya. Anya mmiri wee ju ya anya. She found herself unworthy. O wee sekpuru ala ahụ ya niile na vibrate. She started sweating. Ọ mara ka o yesi metụ nwaanyị aka, ọ mara ka o yesi wee jide ya aka. Ị na-esekpuruzi ya na akwa wee su. Nwaanyị pagan na-ebe, nke Christian na-ebe. Ndị nọ n'ụlọ ọgwụ na-ebe, ndị nọọsụ na-ebe, ndị agbata obi so bịa n'ụlọ ọgwụ na-ebe. Finally, she was baptized. After some days, nwaanyị a mechie mee ya baptizim na ọ bụrụ onye ụka. Sọsọ maka ịfụnanya onye na-eje ụka gosiri ya, a true Christian, born again Christian, not just a church goer. Biko nụ ka anyị kwụsị na ị na-appoint accusing finger. Ị magbu onye chi ya egbubere. God can make room for mercy and the grace. Ndị na-agwọ ọgwụ na-eje ụka karị. Ịmakwa na an open sinner is better than a secret sinner. Na mmadụ na-eme ife kịta ọ bụ na ife ọ na-eme dị njọ. Ka m gwa gị eziokwu, ọ dị beta maka a na-afụ ya na-ekwu okwu ọ na-anụ mmadụ nke ọ ya dị eme ndị karịa onye ji ụka wee kpuchi na-agwọ ọgwụ n'ụlọ ụka were Baịbụl wee kọva onye a ya nwụta mkpụrụ obi ya na n'iyi. Biko nụ ka anyị charụnụ nwanne anyị nwoke a na ka o si eme ife o nwee ife ọnụ o mere adọrọ maka anyị mara how to address the issue. Ọ ka bụ nwanne anyị ka ọ bụ okwukwere dị n'iche n'iche. Ana m ekwu ya oge ncha ka a ghara eji na iwe oke wee sunye ụlọ ọkụ. Biko nụ ọ bụrụ na Gozie Okeke o nyere ego onyinye na ọ chọrọ o nwere ife ọnụ o ji ego ame n'uche m ọ ya abakwara ya maka ife ọ na-eme dị open. Ọ bịa enye onyinye ka ndị ọzọ si enye. Ọ bụrụ na oke nyochawata ego ọ na-ji enye onyinye n'ụlọ ụka, ịma na amanyezi onyinye. Chineke bụ onye ikpe nkwụmọtọ ka uche anyị dị ya. Biko zisa ihe onyinye a. Afa mbụ Brother Paul Chigbo. Ka emesịa nọ. Visit our YouTube channel, God's Agenda TV, to watch all our inspirational videos. Remember to hit the notification button, subscribe, like, and share. God's Agenda Production. Your soul is our target. Agenda Production.